Nwaanyị na-anụ be business woman before m wee nụbịa ya, mana mụnwa ana m ede akwụkwọ na-eje conferences na-eme so many things. So ọkwana ya, mana nwaanyị a na-agbasi mbọ ike like nwunye m na-agbasi mbọ ike, mana ọ bụrụ ya bụ nsogbu. N'ife bụ nsogbu bụ na m ga na-ede akwụkwọ na-eme eke ego na-eje conference ịmagolo na-aga na-abata, mana this woman ada ajụ m like nwere ike ịnọkọta bịa na tebụl ebe m na-ede akwụkwọ sị m hey, kedu nke ị na-eme? Enwere m ike ijesi conference bata ka ọ sị m ka ị ka nsi wee jee. Enwere m ike ịnọ n'ụlọ na-ede akwụkwọ for weeks ịmagolu ka nwunye gị shokwenu concern ka ezi ije nụrụ akwụkwọ imero nke a. Ọ sị m for one day na nwunye ya gụnụrụ akwụkwọ ya dere, for one day na nwunye ya jụnụrụ ya ese, for one day ka ọ bịa na tebụl si kedu ife ị na-eme ka n'ihe a, ma ọ ka jesie bata ka ọ jụbịa ka eke isi jee nkewa nkewa. Ya na-ajụkwa ya ahụ, mana still na nwaanyị a akịara ịmagolu ya na-afụta as lack of caring. Ya na-aba ihe a na-asị ọ na nwaanyị a lọvụrụ ya, kedu ihe bụ nsogbu nwaanyị a? So ịmagolu na onwe this particular lady ya na-afọ ebe ya na-eje conference. Ịmagolu ya lụ ebe afọ the lady a na-ajụ ya ka maka akwụkwọ afọ isi idekwa ile ọlụ, ka maka nkewa nke nna anyị delu ka o si ga ilekwala ele imelụ nna. Ịmagolu all these things bụ ife a na-eme expect. For one day nwunye ya kịara, ọ sị m nne ihe a na-ewute ịmagolu dị ga-ebido na-ajụ ya, ịmagolu na-eme ihe niile ya file na this girl kịara so much about nyanwa. Ịmagolu na from there fana abọ bido tọba, ọ sị m nne fana abọ bido tọba, a na-ekwu fana abọ gị bụ ibọ gị ya si nwunye na ya ga-eje conference for 2 days ya lụgodu na 5 days ya jesie bata nwunye ya ghara ajụ ya ka ezi ife iji na 5 days ka ezi nke a si wee mee, ka ezi nke a si wee mee. Ọ sị m nne n'ike gwuru ya ya sigodu nwunye ya kịta na o nwere bịa na ọ ga-ada ajụ ya ese o ijesie bata nnọọ ịmara nnọọ bili nnọọ na ndụ ya. Ọ sị m ọkwa na ya na dis girl bido dịga ya na-ajụ ya ese na-ajụ ya ka o si do ịmagolu 24/7 ọfụtụtụtụ sị ya good morning. Ọ sị m nne ya fọlụkwa for this girl, ya fọlụkwa for this girl. Dịga ya nọkọta sị abịa ka hapụ jee rie nri ọ nọ sị abịa ịmagolu from there ya na love this girl ya si nwunye na ya ga-eje ọsị abaibai nye ejegwere ya lụọ ya lisi igbo gị ya nata. Ọ sị m nne olu ofu mbọsị ya na nwunye na-anya ọnyịnya ya wee sị ya na ọkịara about him ịghọta na ịmagolu na nwunye ya marọ na ya do serious, na nwunye ya makwu na ya agago fa ịghọta kịta. Ịmagolu fada bụ weli esemokwu sesi okwu ya ike nwaanyị akwụla ọtọ gwu ya iwe nwaanyị a na-ewuzie. Ịmagolu so many things n'ife ya na-achọzi bụ to leave this woman ka a jekwulu nke afọ na-ajụ ya ọra na-eme ihe niile na-afụ ya aka ka a si je ka a si lee akwụkwọ ka nke a dekwa ile ọlụ nkewa. Ịmagolu ya wee jiri aka kretie nsogbu n'etiti ya na nwunye fana bụ sebesese nya sị ya na ọ bụrụ ife a ka a bịa ime ya ga-ahapụ this marriage. Nwunye setụlenye anya cheni ya ndị egwu ego nyekọla akpa ya nzawo na be this woman ruo fana bụ bili Ọ sị m nne ike gwụkwara o wee bụrụ na nwaanyị abụọ ike egwu ofu ebe ya ihe ọ na-epio kwa Satọde a ga-eje egwu awantịlọ, kwa Sọnde a ga-eje klọ siso nkwụgharị ka nwaanyị a na-akwụgharị. Okeke na-akpụ ya, Okafor na-akpụ ya, Mgbangwa na-akpụ ya, onwe oyi a na-akpụ ya. Ọ sị m nne mgbe ọbụla fon ya na-arịng ebe a ga-eje ifu nke ọ na-amakwu nwoke ebe a nọgodo, ifu nke ọ na-epeki nwoke ebe a nọ no respect. Ọ sị m nne ike kwụla ọtọ gwu ya ya mara ka ife gị dị adụ this woman achọ dị ma ya bụ bido wee gwa bịa sị ọ ka isi masị a ka ekwe na ụwa bụkwa ofu ndị ahụ na ya ga-elivekwa life ya Ọ sị mgbe ihe ya na this woman bụ before ya wee mela ọsọ 6 months ya wee mela ọsọ wee nakwete nwaanyị nke ya na ya na-abụ nwunye nke ada ajụ ya ife niile. Ọ sị m nne ka a batara nwaanyị a wee sị ya ijesigo agaracha kedu ebe ị na-eje? Ịmagolu babali ya mba nye ga-edi ọnụ nyekọla akpa baa n'ụlọ jedobe akpa. Ọ sị m nne ma maala na this woman sisie nri abalị mbọsị a mbịa nye enye elie. Ọ sị m ike kwụla ọtọ gwu ya mụrụ ka ife nke dị adọ ya gbakwa nkịtị. Ọ sị m ma mazi ife a ji wee wetara anyị dị story na nsị ya mba. Ọ sị m na ọnya nwa bụ ọchụpụrụ nwa mgbọ ga-afọ bedie na this woman wee kpọọ ya sị ya na ya dị ime and no promise na ya ga-anụ ya na ya hapụgo nwunye na ọ ga-abịa ka o tekiri care of nwa ya na nwa before ya mụọ nwa. Ọ sị m nne ihe a dụkara anọ n'ime wee enye mụrụ ka a ga-esi gwa nwaanyị a kwa mbọsị nke a na-akpụ ya sị na ya ga-abịa were aka gwa nwunye
kwa mbọsị na onwe bọsị ọkpọrọ ya n'ụtụtụ si anyị ga-abịa were aka gwa nwunye ejesi ọlụ bata bọsị afọ ya wee sit enye dan wee kọbalị ya ọba nkịtị ya kọgide kọsịa o wee sị ya ya chọrọzi dis marriage ya ada na ya bịa ọ sị ya na ọ bụrụ na ị chọrọ ka dis marriage wọkụọ na ị ga-ewere ụkwụ gị na-abụ jee rịpọtụ onwe gị be nna gị wekwela ụkwụ na-abụ ọnụnwa iji wee wuru nwoke jee ebe nna m rịpọtụ onwe gị dee na ọ bụrụ na ị rịpọtụ sizi afakpa anyị miti na ikpesie ha nwere ike ịkọnsida gị si nne nwaanyị ada ekwu okwu bụ ihe a ka ọ gwara ya ya kụjasịla akụja ya kụja ọ sị ya na ife anyere 2 months within 2 months o merie ya paakị ya na be nna ya anụsigo na jezie nụba nwaanyị afọ nke ọ tụbara ime na ihe gwụziri ya ike na-abụ na onye ya kọrọ ọ sị ya na o nwere ka ọ dị ije were aka gị rịpọtụ onwe gị be nwunye gị nọọ ịwụ onwe gị na na-asa ọgọ na ọ ga-abụ mkpali dọọlụ gị na nwaanyị a ga-ebidozi kọntrol be gị ma ọ bụrụ na ime enyi ọ pụghị ọtago na ịrịpọtụ onwe ebe nna ya ga-adụli ya ize mana ije rịpọtụ onwe ebe ọ ga nwoke na onwe ka ọ dụ ebe ụfọdụ na-asịkwa ya na omego nwaanyị afọ aji ifere nne datị n'ife ọbụla ọ gwara ya ma ekịta ya jee mee ma ọ bụrụ na ọ kachọ dat marriage ọ pụghị ọtago ya wee sị ka ya mara ife ndị mmadụ lụ ya nọ na-eche ha ma ọ bụrụ na ya jee ebe nwunye je rịpọtụ onwe ya a ga-afụta ya aze na ịmagolu ha ga-ebidozi disrespect anya ga-enwezikwa ugwu ya asa ọgọ ya ga-emesi nna anyị mụnwa anụ nụrụ nke na ị ga-emecha ajọ ife jee were aka gị rịpọtụ onwe gị bụ ọgọ gị nke a bụkwa ikpu ugwu gị na ana but still ihe imel kpụkwuru ugwu gị na ana too yes mgbe ụfọdụ lack of communication bụ ife na-agbasa marriage this is a simple thing nwaanyị anara akwụghalị ọ nara enye gị nsogbu ọ nara ajụ gị ajụjụ ikwugharịgodu bata ọ chọrọ ịma ị naghị egodo ka ọ sị gị nọ ọ chọrọ ịma still ị dịrọ satisfy maka ofu ihe ọ da ajụ gị ka isi je ọ jụba gị kịta isi ọ na-amonitọ gị opiolusi ụzọ adị m sorry but I have to tell you ọ monitọlụ gị si ụzọ monitọ amara m ife a ga-eme ụfọdụ n'ime unu ka unu wee dị satisfy ọ na-esili nwaanyị a bụ an angel but iwepụtago anụ nọ n'ime ya ọ kweghị ọtago amara m ụmụ nwoke ka ị ga-ajụ anya jiri n'aka jee rịpọtụ onwe na nke ndị ọgị gwa nọfa na ya lụla na ka nwa adaka kafa wee ịgbagodo na ya wee ka ọ dị but ka ọ dị n'ụbọchị ọzọ.